Good evening, sir. No, Mboge Bianga. I'm my join the life for game. I know I'm doing a monitem. Yam Drogewo. Yam Mboge Bia for interview. Yes, sir. Yes, sir. Pranga Begwam saying at I have a back and a pagre. Tearing the nation Riberia. Sorry, sir. Them you. Okay, man, how will I and Gagaba you have what you Ganiru? Ganiru. I did my way. The way phone and I can't be lot of gay last. Look at. Watch out, knock and then done a contract. Wapakana Ukugi, Wapakanu Pugi, Wapakanu Pugi. Tonwa. Lewanya front. The Lerosana. Lewanya front. This girl, you're in there. I'm organizing a mad. Lewanya front. No tiki had the knock at the correct on them. Lewanya front, like a bag of look front. Look front. Look front. I'm saying Lewanya Tonazo. Lewanya front. No tiki had the knock. I won't wind in the correct room a banner domos. Whatever fast a beer. Lewanya front, look front. Aqua burial key, yellow young when he did aqua burial. You come up for burial. Oh, young working aqua top burial longa. Oh, when on you no my shirt. No my shirt. A jacqua uniform burial kegger, I be one soy, no my shirt. That would have phone away. Otele Ndi Mma when a rapid growth like this, let him run a little bit. Bishop, I can't book over and I can go like that. Think you have to kitchen. I'm going to go over and I want to send the mental view over one here. Eh? Like I didn't say, Bishop, I won't number. Oh, I hope I'm with. And when my home, and when you went my home. Popata that in Gomo Yanya Nishi. Yada in Gom Nishi. I went him on. Ah, A therefore, I am 24. yes, I'm the Wobremwa. Guess I'm the Wobremwa. Woman, you begin on all lalo. I'm wishing go my move 4 or 5. You take a now, get a one see Wobremwa, what being going on. You were Bremwa, I'm packing him motlena. I'm packing him motlena. I who shouldn't then in a contest election. Branga Begwam see Wobremwa. I'm packing motlegena. I will put my slippers in there be a poster. Bribe Gabegwam see Wobremwa, what being going on. Aha. Where can Cynthia China Cherem? Is that full? 24. Lay Yamro. 2001. 29th November 2001. Hello, La Quegra. Abakaliki High School, Fresco. Egara University. Mba. Negana Godendo. And Namanozi, Mananemuno. Donna. Eh? Do Haramana. Chineke Gagati Gagrogan. Eh? One day when orphanage daughter. Negalo Ariti. Mba. Emola Wanolo. Mba. You want your bed? Ebonyi State. A bed, boy. I want your bed. It's a local government. Eza, local government. Izago. A bed is Ago. Azunyaba. Kebish not watch him. Ano Abuja.
Gịnị ka ị na-arụ na Abuja? Ana m akwa akwa, ana m ere akwa, ana m arụkwa ọrụ ọzọ. Faịlụ ọ dị gị? No, mba. Onwere mgbe nwoke tarala gị ihe bem akwa? Nwoke ọ tala gị mbụ bem akwa n'elu gị? Aka m ahụ notice bekwa ihe dị ụtọ anụ. Ị na-ele ma nwoke ọ na-ebe akwa ma atama ahụ gị? Mba, aka m notice be ya. Onwere onye nke tarala gị mbụ ya bụ maka nkịta mewe wu. Mba. Ị gaala nga mbụ? Mba. Ị je ezu oshi? Mba, ada m ezigbo oshi. Ị gaala n'ụlọ nwoke mbụ gị tere akwa ya lama? Anụ. Ahụ gị ọ na-eshi ushi? Mba. Ụka ike ọ gaala gị mbụ? Enwere nwoke gwara gị na ibili ọrịa mbụ, ọrịa supermarket mbụ? Mba. What of ọrịa bụ mvita mbụ? Ọrịa provision ibili nwoke mbụ? Mba. Ị gaala ụlọ ọgwụ mbụ ha agwa gị na ị nwere ọrịa switi? Mba. Amụ a na-akpọ kọntraktọ amụ gịnị ọrụ kọla mbụ? Amakwa m ihe bụ kọntraktọ amụ. Aka m eme. Amụ akpọga kọntraktọ amụ wụ amụ ndị mpa. Enwere mgbe gị na ndị mpa arụkọrọla kọntraktọ amụ? No, mba. Ị ma nri echi? Ọfụma. Ị nọrọla ụta gị na-aga n'ụzọ ga na-ekwuru onwe gị okwu? Mba, ada m atamụkwa. Mba. Enwere mgbe ị nọ taa gị nọrọ gị na-ele aga n'ụzọ gị hụ nga onye ara anyị nwa mamịrị gị were anya na-ele ya na akpa amụ? Mba. Onwere nwaanyị gị na ya lụrụla ọgụ n'ime ahịa bifo? Nwaanyị ibe gị? Ana m alụ ọgụ. Ị pụtala mbụ gị mee nwaanyị ibe gị ụta? Mba. Ihe ahụ na-asọcha m oyi, ada m eme ụdị ya nụ. Iji aṅụ guf? Mba. Gị na ụmụ nwaanyị klọkit nọ na-arụkọ? Mba, I like Rodin Flocky. Ọ na-emecha m irritate. Atala gị na car wash mbụ nga asaga moto? Mba. Ga-ere gị bịa palọ kwanụ? Mba. Atala gị nga edekoreti ga olili mmadụ? Mba o. Mmadụ ole tarala gị? Mmadụ abụọ. Aha ha? Ofu onye wu Joseph. That's my first boyfriend. The second one was Kingsley. Yeah? Kingsley and Joseph. N'ime ha abụọ enwere nke na-ata arụ ma ọ ga-enyo? Mba o. Ị gaala nwoke mvọ mbụ nga enyo ha? Mba. Ata gị eji anyụ? Sọkwa m akwa m o. Mahụ eji anyụ? Kemgbe ị pụtara wee chesi ihe ọma mere gị? Ị ma ahụ meji anyụ nwa agbọghọbịa dị ka gị? Ị ma be m enyụọla mbụ? Kọmọn nwa aja mmiri dị otu a nwebe nke ị drọpụrụla? Ị ma meji anyụ kemgbe ị pụtara wee ma ahụ m enyụọla mbụ? Echi gị na-aga sekend ma agaghị akenwe ihe drọpụga gị pụshi na otele gị apụta nhụsa ahụ adịcha some of you. Damn you which hell dị ka ede. Damn you. Asị gị damn you Chineke agba gị ọkụ otele gị laka vitamin A bụra nga abịa ịgwa m sị ma ahụ meji anyụ gaburu ike acha stọ demere onwe gị enyo ahụ
Otele we Otele Ncha store. Na. Hello type again. Blood group. Zero positive. That's all zero. Look at how when you're a blood group will go zero positive. Mapping. You gotta add the whole blood group again our phone number. Add the whole and our phone number again. Egbe nevu onyonyo. Branga be amahan come na anya. But phone number again. 090 47. Watch Italia. Watch Italia. Well, we should watch Italia. My name is the Wicked. Come on, subscribe for that place. So can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Awara ya bag. Watch Italia. Get back. Get just know what ya taku shares again for what? Subscribe or for this place. Chinekabago. Na phone number again. Egbe nevu onyonyo. Branga be amahan come na anya. But phone number again. 090 47 61 38 78. Okay, man, here, man, I got on social media. Yes, I'm adding my way. Go on. Asking you put that in English. Why now? Okay, get out of this place.